ekene m unu ebe ọbụla isi wee na-anụ unu m asị m ya dịrị gị na mma. Unu na unu ga-afụ dat na a na-atụ m azụ na ịpụta n'efere mba ụwa. O wee bụrụ gịnị? Anọ m na-enegharị anya gburugburu because ewu ihe na-ene anya generally ebe content creators no, most especially Igbo content creators, Southeast content creators. In general, I'm speaking to all the whole content creators. I have been going to their pages, their YouTube channel, their TikTok, their Instagram, their Twitter, and I noticed something that nobody has the interest of another. Nobody among the whole content creators, most especially Southeastern content creators, most especially Igbo content creators, none of them have the interest of one another. Onyerigoru osiogwe gbajie. And the worst part of it is that I have followed all the Yoruba content creators, Hausa content creators, most especially they speak with English, and I've been listening to what they are saying. They respect their God. All the Islamic content creators, all the Yoruba Christian content creators, all the Hausa Christian content creators, ha na-akwanyeru Chukwu ugwu. Ha na-akwanyeru ndị ozi Chineke ugwu. Ha na-akwanyere ndị ozi na-eti isi na ala ugwu. Ha na-akwanyere ndị ozi Mohammed ugwu. Mana bịa na side nke anyị, bịa na ya n'Igbo, bịa Southeastern content creators, self-centeredness, selfishness, na-ajụ. Where will this thing lead us to? And I'm observing that things has fallen apart. Nobody has the interest of one another. Nobody has the fear of God. Most especially some of the Igbo content creators. Nwaja, Agbaranzeha, Matthias Ezako, and the rest of them that claim that they are going back to their roots. Nahabundo Omenani, that they are traditionalists. These guys has brought so much division in Igbo land. They have made Southeastern content creators to worth nothing. Even they are among the Christian Igbo content creators, there is no fear of God. Not even at all. They are worshiping man rather than God. They respect man rather than God. Ihe ha chọrọ ịma bụ ihe ha ga-eri, ihe mweta ha na-ewete. What are we going to achieve? Nsowekwa onye nke a, I will be great. Nsowekwa onye nke a, I will get followers. Ebe a bụzikwa ebe ọkụ na-enwu n'enu. And when you start speaking ill about this kind of person, ndị nke a ga-akwụnyere gị, ndị Zion ga-akwụnyere gị, ndị nke a ga-akwụnyere gị, ndị Dunamis ga-akwụnyere gị, Pentecostals ga-akwụnyere gị. And those things has even affected the leaders of the church. They are even confused. And whenever they see somebody that is focused among the leaders of the church, they will try to distract that person using our so-called Igbo content creators. Where they abuse the leaders of they abuse anointed men of God. And I am looking for one of the content creators from the Southeasterners that will be much more valid, that has an ego, that has determination. I cannot fall into this type of trap. You see a truth, you cover it, you bend it down. These days, internet is a place where they can come and summon what they call iniquity, round table, and they are calling it going back to our roots, fighting the Christians. And among all these people that are saying that
Christianity is a scam, that they doesn't believe in Christianity. We have not seen anything they have produced. We have not seen any quality of a good product they have represented, other than causing confusion here and there. And there's only one content creator I have been looking at, and that person stands out to be too honest, and that person stands out to be a truthful person. Verydarkman. I've been looking forward to see one of the people, one of the content creators that will stand out to be like Verydarkman. But all unavailed. I have not seen anyone. They are just walking around, circling around. They are just looking for what will belittle them, what they will use to get. And they are full of critics. They criticize one another. Waja believe on ebe Abalanze no. Abalanze believe on ebe Matthias no. Matthias believe ebe Uncle IB no. Uncle IB believe on ebe Jack Park no. Jack Park ekwetero na nke Uncle IB ku. Uncle IB ekwetero na nke waja na Matthias ha ku. Ekwetero. Trouble everywhere. And the worst part of this thing is that know how I catch me celebrity content creators. I don't want to start mentioning their names. And from the attitude, you will discover that they are acting strange, based on they don't know that they will climb to the place they are today. And most of these people that claim that they have went back to their roots, we are born into the church. They were being baptized by men of God. They are insulting. Or rather, man of God, they are insulting. Some of them are from Catholic families. And the Catholics, the family are still under Catholic. They are still going to Catholic church. While they have deviated, going back to our roots, creating confusion and havoc. And I have not seen any national interest they have drawn to themselves, rather than bringing cause upon themselves. No national interest. Nay, the little ones, Sorudo or Southeast content creators, ha ho we ha. A boy son, Uncle IB, J Park ha. Why boy, why Bakeleke ha. Wagaji ha. They went there. After that, they started messing themselves up. If you don't know what Soludo called you for, or you ask the question, and they manage the governor, now the election, a second tenor. Even if you are not being informed, they might bring no campaign ka governor na join directly to area. Come and see how they are disgracing themselves. Why Verydarkman being Vincent is busy drawing national attention, bringing it, saying the truth. Na ko Igbo nsube. Matthias na fight home 1 year. And I have not seen any Igwe Potago publicly kuona or like real Matthias in them. I have not seen any chief, any red cap chief man. I have not seen any Igbo of any community. Afumbemu Mbaka Matthias epoze na akuzo ha skills. Afubem industry Matthias mepe since then na bu ofutipa ifro na aro. Since o Bible oko ya na ihe na-eme ahụ afọ ho Matthias. Abalanze na ona Germany ma drosho no will papers. Na akụkọ sausa akụkọ ka ọ na-akọ. Ndoka. And they have been so much possessed they are even fighting anointed men of God, people that has solution. And whenever they see that they are having little conflict, that maybe a senior man in the field they rebuke the other person non a gas tree. Biafra eba ke na Igbo content creators, eba ke na afu handle. Eba ke na afu so called Igbo content creators. Mana ha afro ko we ha na anya wo. Hatred di ju ni menda. E woro fumburu e ase. E kato we ha na azu.
Ndị Enugu sị gị na ndị Anambra na dị so much business minded na ha love ego so much. Ndị Anambra sị gị na ndị Enugu na-aback to onwe ha. Mana gị na onye Anambra emekọkwana ihe ha na-adịkarị ụta mma iru na mbọ. Majority of the content creators si Anambra. They will stab you at the back. They will criticize you. Nnọkọta na-ajụ biko. Oyihe a onye rigoro si ogwe gbajie. Oyihe ka Shegu Arinze megide webu Shegu Arinze. Oyihe ka Peter Edochie yile Edochie ha. Leli uche ndụ ha megide webu celebrity ama ha na Sonia Ade ha. Oyihe ka Omodalajalade megide webu Omodalajalade. Oyihe ka Genevieve R&D ha. Zaka oji ha emeka ike ha rasi nnua ha. Oyihe ka ha megide weburu ihe ha bụ tata. I heard TFC virus what's it that gonna bamba. Can I mention Zubi Michael? Can mention some of actors, celebrities? Oh now, but I don't. Or I'm not saying no that act like Zubi. I say I don't act like Zubi Michael. I was trying to understand what that guy was saying. At a point, I was like, "Can go down here." This guy now saying that these guys are wicked. Halfway now, they will do everything possible to bring that person down. Help, kwane help. Mba. Ewebe ha kpọtara ha. Go there. Yoruba content creators ga-abịa, Hausa content creators. Niger Delta ndị mba mmiri. Ndị ịjọ ga-abịa ebe ahụ. Mana ndị Igbo biye ga-ebido ọgụ. So among the celebrities who were conscious, they were very very coordinated na Southeast Banye Dons. All the people, these people have no respect for elders. They fear mortals more than God. Asikita na arusi a na-egbu na ikwu okpokam na arusi egbu ogi, come and see fear. Any average Igbo man ndụ na-atụ ya ụtọ chọrọ ịnwụ. But tell them that God kills. They have made so much Christianity so much simple that they have tried to bring the name of Christianity to them. And in the Igbo, but some people mewere ihe ụka buwa amụma mewe ekpere for na ndị Southeast content creators ndị Igbo bụ akpere na ewere ya ga-eji wetewu ha na-abụrụ ego. Kwuyere onye nke ikwuyere onye nke a na ọ ga-enye gị ego, onye nke ọzọ na-ekwukwa eziokwu ịgbachiche chekwere ya na ọma nye gị ego imebiche ma ego data gị. The quarter assured na Mbaka ama nye gị ego, mana Barachukwu Ebuka Obi ga-ewukwe gị ego. Ewukwe ka esi akwụ ụgwọ ahụ, mana ịma na ada agba ya na efere mbụ ada agba receipt. Nọ na afụ na ọbụma na-ekwuyeru Ezugo Global na ọ na-ekwuye. The people that you see that they are going down to their doom. Najo. Where is this thing going to lead us? VDM, Harrison Guamin issue is they are busy making waves. Otaka Ezugo Global, Bro Paul Chibo ha. Ndani neje park ha, Governor Eziokwu ha. Ose ya na ose ya mata ya se zako ha. Nwaja ha. Okongwu dibia ha, otaka ha na-agba round. Ewe ebe a na-akpọ anyị mana anyị ahụrụ ya ọzọ anyị na-arụ no content creating. Ha fụ onye dị ha ka ọ na-emeki waves. Ha sị no upcoming content creator. Ewe dị ka ndị upcoming content creators, ndị upcoming na ndị ka na-agbago unu atagbu owu na afụfụ. Unu kacha eme content dị very strong. Some of you people na-eme content. Most of these people si na ha arrive go bụ content creators ya ma nkawa obi. Egwu ekwe ha mee. But unu anwụkwa na anwa unu bụ upcoming were ọrụ si na ewe ọrụ unu wete ọrụ ga-aba uru arụpụ unu ozugbo chọọ ya ga-akọ n'isi unu akọ na aya gbakpọzie gị ọ belongizie to Shegu Arinze level ha belongizie to Chief Imo level ha belongizie to Liz Benson level ha belongizie to Destiny Elliot level ha gị na ha ọzọkwa. And ihe abịa meru ha je butere onwe ha abụmọnụ na akpọmasị all over Southeastern content creators. Ndị Igbo eriwe na afọ ejuho ihe a meru esi wagaji kịta eweye wagaji were oge ekwu maka Jepak eweye Jepak were oge ekwu maka Uncle IB eweye Jepak were oge ekwu maka Governor Eziokwu were ihe ekwu maka Uncle IB oge echi njakasịkwa oge echi njakasịrọ onye asị onye a asịrọ ihe aka unu na-agba gburugburu.
Are we anything reasonable today? Today, VDM is a threat to federal government. After Father Mbaka, he waited VDM. There is no person Gaka will be made for the Mbaka. Now VDM as far as Nigeria is concerned among the content creators. But Ogun Gaku na aka today, una put una na pare for the Mbaka. Unu pare kwa VDM put up ku kusi no unu okwe afa again if no yo bana na kpo. But these guys Gaku if ebe ha na akpo, if ebe nwaja na ata eri agba, if ebe Mathias Ezako na ata eri agba, if ebe Zugo Global, if ebe Oboma na ata eri agba. No single respect, no atom of fear of God. Atom of fear of God anago. Man onyi she wake to tiwe mkpu. Anya imi ya onu ya. Ifu kita na asi ofu no ha ga anwu kita. O dike oge nke Chinedu Nwadike. Ọ bụ na Chinedu Nwadike dị up and doing kita. O nwere ike interest ni na ọ bụ na Zion ka ọ dị. I'm just using this thing as an example. E nwere ike ọkụ bi ọpụta ọkparịwa. Fada Mbaka ka Chika anwụrụ m. Oge Chika anwụrụ m kparịwa Fada Mbaka. Na asị na-emeka ihe ji ọha ga-apụ asị gọvanọ. Chika anwụrụ m buru ya n'isi na-akparị Fada Mbaka. Ta ya kparị Fada Mbaka Igbo. Mathias Ezako. Akpụ n'ọnụ n'okwu emebiri unu ihe. Since unu ana watch kwa Mathias Ezako. Ma ndị gụrụ Fada Mbaka Elijah Enugu. I don't think that you people knows the atom of the consequences behind your actions. Because you people will not go as far as creating more harm than good, bringing nemesis and curse, generational curses, bringing down yourselves before the spiritual atmosphere. Tell who Southeast content creators are today. Federal government got out today. United Nations got out today. House of Rep, House of Assembly, local government, senators, legislators got out today. Apart from Reverend Father Ejike Mbaka, a man of God, and the content creator, Verydarkman. No other content creator. Only also talk about try to about Harrison Grammy issue. Any other person, there's no other content creator. They are just Christianity make but content. One content goes and come and go. Still, they are full of critics. They criticize themselves. They cajoke themselves. And they believe that tomorrow things will be well. They believe that tomorrow things will turn out to be good for them. Content creators.